mgbe nna ahụ na ụmụ mmadụ ka ji aka abụọ jidesie ụwa ike ọ na-agwụ m ike ọ bụ ihe rere ahụ ịghọta na Jehova wuru ụwa dịka ahịa wee kpọọ mmadụ tinye n'ime ya wee sị ha zụbanụ ịmaghị na ahịa zụcha na ị ga-ere ụlọ ụwa yikwara ọgba egwuregwu mgbe ndị bọọlụ na-agba onye nkụzi nọ na-ele ọkwa ndị kụrụ nke ọma ka a ga-eweli n'ogo dị elu ụwa bụ egwuregwu dị oke ọnụ ahịa elechala m ụwa ọ dị ihe nwụrụ n'ime ya igwe bụ ụlọ m elu ụwa bụ mmeri ya elechala m ụwa ọ dị ihe nwụrụ n'ime ya igwe bụ ụlọ m elu ụwa bụ mmeri ya ọ gịnị ga-ewepụta mmụọ m n'ebe Chineke nọ bụ ebe obi m ga-enwe izu ike mgbe agha nke ụwa gwụsịrị ego dị mma ụba abụghị ajọ omume naanị ma ọ bụrụ na o mee ka gị na Chineke dị n'udo a sịkwa m ite nkwụ a ga-esere ọgọ na ọgọ ya tiwe etiwa ọ gịnị na-abịa anyị na-akpazi nke ụmụ ụfọdụ chọrọ ka ha nwezuo ụlọ n'okporo ụzọ niile dị n'ala anyị ihe nwanne m ji achọ itinye ndụ ya bụ ka ọ gbaa ụgbọala ahụ nke na-ewu ị ma na ozi ọma ofu nwaanyị siri ibe ya bụ na ọtụtụ enyi bụ ọtụtụ akwa nsọ ndị ụfọdụ si na ọtụtụ ụmụ bụ ọtụtụ ngọzi anyị wee tọ n'ịzụ ụmụ na-adịghị mgbe ọbụla anyị nwere ohere zuo onwe anyị mbọ ndị a niile dị mma ma mgbe ụfọdụ ọ na-emezuru anyị dịka anyị siri che ihe ndị a niile ọkwa obituari na-egbe ọgụ eleghị anya ofu a akara oghere ebilie ree akụnụba ndị a niile 1 and 6 wee mere anụmanụ ihe ihe adị m sorry bụ ya ka onye nwe anyị na-achọ ime ihe nwanne gị o si ya gbara adị m sorry bụ ya ka onye nwe anyị na-achọ elechala m ụwa o ọ dị ihe nwụrụ n'ime ya igwe bụ ụlọ m elu ụwa bụ mmeri ya elechala m ụwa ọ dị ihe nwụrụ n'ime ya igwe bụ ụlọ m nwanne m elu ụwa bụ akparịma m ihe efu kacha ihe efu ihe niile bụ ihe efu ka onye mkpọkọta sị ekwenyere m na onye ekwesịzi narịla akọ na uche ya ahụwo m ihe n'ụwa m wee hụkwa na ọ dịghị ihe ọ bụla pụrụ inye m ọṅụ zuru oke nakwa udo zuru oke ma ọ bụghị ikpebi ka Jizọs Kraịst bụrụ onye na-achị achị na ndụ m onye oziọma wee jụọ ọ gịnị fọdụrụ mmadụ na ndọgbu niile a ọ na-adọgbu onwe ya n'ọrụ n'okpuru anyanwụ ọ bụ ezi ọnọdụ ga-afọdụrụ anyị n'ogige nke Chineke bụ ndị ji akọ na uche ha wee na-azụ afịa ihe nna hapụrụ anyị bụ ihe edere na Pita nke 2 isi mbụ amaokwu nke 2 obi na-enweghị Jizọs ị ga-eme aṅa igwe bụ ụlọ m elu ụwa bụ mmeri ya obi na-enweghị Jizọs ị ga-eme aṅa igwe